Abụ m nwa okolobịa na-azụ afịa na port. Ana m ele building material. Mana amụrụ m ụdị obi m nwere. Ndị enyi m nwere ebe fabi, mụnwa nwekwara ebe m bi. Mana ọ na-abụ ụbọchị ụka, anyị apụọnụ like ụmụ okolobịa ije ma onwelo ụmụasa anyị ga-afụ. Ọkwanya, o welu ofu mbọsị enyi m nwoke wee sị m bịa na o nwelu n'ụlọ dị n'akụkụ ebe obi na ụmụ nwaanyị abịa ebe afọ rinne andịrị ya nwere enyi nwaanyị ebe afọ na ya chọọ ka ha jee ebe afọ jee fụ enyi nwaanyị. Ọkwanya ha wee jebe wee lụọ. O wee bụrụ na ha dị ụmụ nwaanyị na-anọ wee bụrụ n'ofu ụlọ onye ọbụla nwere ụmụ nke. Mana n'ime ụmụ nwaanyị na-anọ ọnụnwa, ịtọ n'ime ha nwere ezigbo mma masịa mma mana ofu n'ime ha gbara ezigbo mma. Mana nke anụnwa agbara mma bụ onye ka ha ncha niile were agba mbọ. This girl na-agba mbọ dị egwu. Ọ na-aga outside the country from Nigeria je na-ebute afịa na-ele. Ọ na-ele ma fridge na-ele so many things. Mana inweta enyi nwoke na afịa arụ duto na ọbịa ọ mara mma dukwuo short. Akwa ifugo. So ọkwana ya wee bata. Ụmụ agbọghọbịa anụnwa wee bịa na-ezukọ n'onwe fa ka amalụ ma onwere onye agha asị hi. This girl wee pụtakwa izukọ onwe. Ndị ọzọ niile wee tafula amụmụwa the girl amụ. So ka ha mụrụ amụ afọ the girl wee gbanwụọ si ha wee wutie. Nya wee nee ha ncha niile anya. Eziokwu na ha mara mma mana omume ha mee bịa wutie rinne. Nya wee jekwubezie the girl. Wee sị ya nne kedu. Ndị ọzọ niile wee pala anya n'aka wee na-enie ka ya asị na o nwere ihe a mere. Nya wee gwaba the girl okwu gwasị anya okwu wee sị ya nne ya bịa ka gwakwa onye okwu outside ya kpọrọ ya pụọ outside fa na-abọkwụlụ na-akarị ụka. Other girls si na window na-enyo na-eti ma mkpu na-asị ka ihe na-achọ ime ihe. So ni afụzia ịgbagolu ụdị mwute fa na-enwe ya wee tinyekwuo interest ya. Wee ya na the girl kalịsịa ya wee narị ya nọmbịa. Ka a na-anị ya nọmbịa ndị ọzọ na-ebezi akwa sef. Ya masịalị ya nọmbịa ọ banyezie. One of them pụta wee sị ya ọ chọrọ ijos gwuse ha egwu kedu ihe ọ fụ na the girl ma ọ na-afụkwa ụzọ. Si ha wee nye si m na-etu olabi anya lasị anya wee sị ya kedu ihe iji wee ka the girl mma. Na ama na ihe ya na-eme na ọ bụrụ ihe a kwesị ime mana ya merelie out of pity. So ọkwana ya na the girl changezie nọmba olu abalị the girl kpọọ ya. Ya na ya na-abọ bido kalịba ụka ọ bụ na nwatakịrị nwekwuru ezigbo obi. Ọkwana ya olu the next Sunday the girl sị na ya chọrọ ịbịa bie ya wee si oke gị bịa be m ịmakwa ka this girl na-abịa. O wee golu ihe niile eji esi nri from A to Z wee bịa wee batagodu bie wee dọba akpa wee clean ebe ụlọ wee dozibe ụlọ dozisie wee sibe nri. This girl wee sie nri o siri ihe a ị mara ihe na-aza na nwaanyị kwọrọ aka wee sie nri. Sie nri o na abatabe okpolo akwụ ya saba nya ikekwula ọtọgwụ ya. O wee sị aka friji nya sị na enwere friji na nke ahụ emebi na ya dọbada ebe a na-ala ya. Ụda mana this girl wee mee call ebulu friji ọfụ ebe afọ ka anọ malụ na ife ọ na-eleba electronics ka ọ na-eje atụ ata from other countries. Ịghọtago wee butele friji. Ya wee sị na ya akwụ ya ụgwọ ọjụ ya amaghị jụ. Ọjụ ya ajụ na ihe a meziri na ya jezi golie gift karịrị ego one ele that fridge because na o kwere anyị ego. Ọkwana ya na this girl na-akwụ. N'eziokwu na ya nwa nwere enyi nwaanyị mana enyi nwaanyị anya nwere adọrọ mma ọnụnụ. Ya na-eti anya na mmiri na-achọ onye ọzọ. Akwa ịghọtago. Olu ofu mbọsị enyi nwaanyị wee bịa this girl wee bata. O wee bụrụ na enyi nwaanyị wee charge si ya kedu onye bụ ife a. The girl si sorry tọnụ na nye echekwado emesizia ka ọ ghara ịkpọzia ịka asịkwa ọkpọkwa ya na fonu fa na-abọ na-agwụ. Ọ sị m na ife this girl nyere ewu 100 point something before nyere n'ụdị mmadụ this girl bụ. Mana kịta na ya nweziri nsogbu. Na ya chọrọ ịnụ nwaanyị. Mana this girl nyere ife niile ya chọrọ na nwaanyị. Mana n'igwu na eziokwu n'ihe a na-efil ebe this girl nọ bụ pity.
Mana this girl love lia love si anya. Ike wee kwụla ọtọ wee gwa ya mara ife a ga-eme. Na ọ bụrụ na ya this girl now, na nwere ike in future, ya does not happy. Now this girl ya na-agwa anyị ha, it's not like ya na-spend on her because no ji ezigbo ego. Anya wee luo nya ana. Ọ mala esi nne, bụla ezigbo mmadụ fụcha anya n'anya. Mana, n'uche nke ya nwa. Maka na ya tolo ogologo tupu mmadụ eziokwu, the girl the short. Mana abịa na presentable na this girl, no lulu, ife achọ na nwanyị. Ịghọtago? So kwana ya, ihe a wee kwụla ọtọ wee gwa ike na ya mara ife a ga-eme, ya wee chọọ ka ya mara ife ndị mmadụ lụ. Nwanne m, kedu ife ilo? Kedu ife ọdụgụ ka nwa okolobịa anụnwa mee kịta? Ọnya na ụba nwa agbọghọbịa anụnwa nwere ife niile ọ chọrọ, mana ihe ọ na-efili for the girl bụ gịnị pity? Ka onye hapụ this girl chọọ onye ọzọ. Ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m biko, gwa anyị ife ilo na comment section. Maka na ọ ga-enyelu nwa okolobịa aka iji ma ife ọ ga-eme. Ewo ma nyekwazala anyị aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.